96.1 FM Owerri. Ị ga-asị nke a nọ nso nkwa malitere n'azụ oge ma ọ bụla ihu oge otu ọbụla o shiri wado. Ndị Igbo si na ahụ ihe ka ubi ere ọba. O nwekwara ihe kpara anyị ije tupu elekere 7 a na-akụ. O nwere ụmụnne anyị ndị nọ nga, mama anyị ha ndị nọ nga nwere ihe ha chọrọ ịkọtụrụ ndị Imo ka ndị Imo nụ ihe mere n'ọgba osisi taa. Ihe mere n'ọgba osisi taa na ya ka ya bụ ihe siri wee metụta ha. Mma ngwa ị ga-abịatụ nso bugata oche gị ahụ nso nga. Ngwa mmesi na gịnị mere na ọgba osisi taa? Ihe mere na ọgba osisi ego anyị nọ n'ọgba osisi ebe 5:30. Anọ m na shade, anọ ere hotel. Anyị nọ mgbe anyị nọ ndị mmadụ na-agba ọsọ. Nwa m nwoke kwenu mụ na anyị na-ahụ na nọ na shade maka ọ ya bụ nwa nga, enwe m nwa nga. Ọ nwa m nwoke aka mụ na anyị na-ama na-eji shade a. Nsị ya ngwa ya ga asụwa akwụ. Mkpụrụ nkwụ ahụ ka ọ nọ na kichin na-esu. Mgbe ọ nọ na-esi a na-agba ọsọ ya agbapụta lee anya. Nsị ya lebi na m soro gaa mgbe m gara anyị hụzie ndị polisi ha buru ibu, ha bụ heroes, ha bụ moto buru ibu, moto ha buru either 7 or 8 ha buru bịa n'ọgba osisi. Ndị mmadụ na-agba nsị ya ngwa bịa suru ihe na ọ bụghị ka ha na-achụ ha. Ndị metere ihe ha metere ha meme gaa suru ha ya bịazie na shade na-asụ nkwụ ahụ ka ọ na-asụ. Ndị mmadụ abụ ụmụ okorobịa abụọ bata na shade na mmami o nwere nri. Nsị ya enwere m nri. Ya jụọ m ofe nwere m ngwa ha sị gwa m ị ga-ati nri a ka m bara ka m gaga tiri nri. Ndị polisi nọ bata na shade m flat anyị niile macha flat. Mgbe anyị mara flat nga ahụ nọ ha bido kọwa ndị nke ọzọ ihe nke ahụ na-eri nke abịa ebibi iri nri. Ha sị ya no, you are among. That person say I'm not among sir, I'm not among. Ihe ha mere ha akọ na-efe ya mgbe ha yipụrụ ya efe ya ha were daga na-asụkachi ya ka ahụ niile. Mgbe ha na-asụkachi ya ahụ a onye nke ọdọ bụ onye Yoruba sị please amụọ Yoruba. Chere n'ime mmadụ ịbụ abịara iri nri na shop gị. Ofu onye Yoruba. Ofu onye ha dị 3 ma abụọ bịa biri nri nke ọzọ batara nke ọzọ bụ nebọ m. Ọ nọ na backyard nọ ya bata nke ahụ n'ọwa onye Yoruba. Mgbe ahụ na anyị niile ahụ ka a sịrị laida onye ọbụla laida ha nke ahụ na-ete amaọmụ Kalaba amaọmụ Yoruba Yoruba. Ha hapụga nke ahụ. Ha hapụ onye ka achọ ụmụ Yoruba. Ha hapụga nke ahụ. Ha hapịa ya alawa. Ha kpọrọzie nwa ahụ mgbe m na-elepụzi anya lekwe nwa m nọ na kichin eshi nri ka ha kpụ ya na-apụta. Mgbe ha kpụ ya na-apụta nwa m ahụ na-asara m aka m sị onye Yoruba so onye polisi ahụ nọ na this is my son. Yes, I'm talking to him. Ihe o mere ya bịa were aka ntị mụọ m n'aka ntị shut up. If you talk again I shoot you. Mmechi ọnụ ha kpọrọ nwa m ahụ pụwa. Ama m ebe ha kpọrọ ya gaa. Ha kpọrọ ya gaa n'elu kpọrọ ya gaa n'ala. Ama m onye ka m ji bịa ojisa ka ọhaneze n'olu m. Emekwa ihe nwa m mere nwa m aka m na-ama na-eji shop ma kamgbe di m nwụrụ kamgbe 2016 di m nwụrụ ọ mara nwa ha na-ama na-eji shade. Ọ ya bụ nwa ha bụ nri anyị na-eri n'ụlọ m. Ha bịa kpọrọ na-agwa ndị polisi ha mara ebe ha demere nwa m ha kpọpụtara m nwa m na-enweghị ihe ha bịara achụ nwa m esoghị ya. Nwa m amaghị anya ya. Nwa gị ahụ ọ gịnị? Akachukwu nwa dike. How many years ago? 24 years. 24 years. Yes. Onye nke ahụ ha kpọrọla mgbe gịnị ka ha merie ha jọs kpọrọ ya pụwa. Nke Igbo ahụ onye nke Igbo ahụ ha kpọrọla. Ha sụkachiri daga na akpọrọ ya pụwa. Ụbara na-agwụ gị gaa na shade m ụbara juru nga ahụ ụbara ndị polisi were daga. Ndị polisi were daga sụkashịa nwa ahụ n'ahụ. Ọbara ala ahụ ha kpọrọ ya pụwa. Ha kpọrọkwa ya na ọbara ahụ pụwa. Ịwụ nebi ọkwa ya? Kọtọrọ anyị otu o shiri mee. Ọ nebọ m mana shade mana yard. So mụ onwe m shibere ala bata. So aka ahụ m na-abata ka m kwado ihe m na-ere echi. Anọzi na-eme anọ kpakpakpa ndị mmadụ echi mgbada ebe shade ya nọ mkpara na-apụta anyị onwe anyị agbawakwa ọzọ anyị gbatụkwa lọghachite azụ. So mgbe anyị nọzi na-agba ọsọ anyị bịa nọrọ na-ele ndị mmadụ agbabajuzie n'ime shade m jụ ka anyị agbachie shade. Ndị a na-ere ekegharị na-erelize gun na-agba egbe maka polisi ka nkụ tụtụrụ shovel na-egbuwasị windscreen moto ndị mmadụ na-egbe ga na-anụ ụda windscreen show glass ndị mmadụ dọwara ha were ihe na-egbuwasị ya ha pacha weapon. So mgbe ya na-eme anyị nọzi fa na-ele ha lega ozugbo ha buru moto ha
na-apụtachi moto a na-apụta ma hụzie nwanne bụ m na n'ime moto mebewe akwa silikwe ya nwa mere a sị na hapụ ya silikwe nwa ya na nne ya na-ese ata ahụ meberezi akwa gawa ebe shedi nwa ya jụwa ya o mere gịnị ele ihe o mere ya sị nwekwe ihe o mere nwatakịrị na ọ nọ n'ime shedi na-ahazi ihe a gakwa ere echi otu anyị na-eje mede họtel na ha bịa ga-abịa pụrụ ya saisi ihe akarịala anyị kwezi anyị mana ma anyị ga-agawa steeti dị ndị akpụrụ na kemgbe ahụnụbeghị mmetụ ha anyị sị mba ka anyị gbaragodo bịawa ebe bịa mekwa ka ị mara ka ndị Imo steeti nụrụkwa ka anyị hụrụ n'ọgbọ ochie taa o nwekwara n'ebe unu ọzọ nọkwa ebe a ọ dị mma ka o tinyekwu ọnụ n'okwu nwanne bịakwuo nso ka ọnụ gị nwee ike banye na kedu otu ihe a chiri mee na ebe ahụ ihe a anọ m ihe a na-eme na mgbede kedu otu o chiri mee biko nke mbụ bụ na m ga na-ayọgoro ndị Igbo anyị ga-amụrụ anya ugbu a bikos ihe nke akarịala ha na-eji ọnụ ekwu otu a ha chịkọcha ya na anya ọla gbara ọsọ ihe ụdị iwu m na ọnwụ na a na-agbali egbe elu ya dị iche nke ahụ na ị na-agba ọsọ na-agba gị egbe ha na-atụwa gị egbe na-agba gị open fire today said no onye nke nebo m nọ di ya pakịrị moto di ya moto akwara whisky ma both front and back is more than 10 na ndị ahụ mekwere nụ gịnị moto akụwara moto akpa onwe bịara ịzụ ahịa mmadụ pakịrị moto onwe bịara ịzụ ahịa jeep ọ pakịrị akwara both front back and front onwe ka akwara moto ya onwe ka na-akpọ Emmanuel anyanwụ akwachara moto ya meghe moto ya were 300,000 naira n'ime moto ya ndị polisi nwanne for what anyị ga-apụrụ ndị ala Igbo anyị ga-apụrụ ndị ala Igbo this thing is getting too much nke batakwu n'ime ahịa ọwụ dị na a na-agba egbe asị ka open fire ị na-agba gị egbe ndị bịara ihe ọgụ na arrest ka na-abịa na-eji moto 11 na-abịa ime mmadụ arrest eji amadụ ka abụọ bịa eji police van jeep abụọ 350 karịziri 8 anọzi na na-agba egbe n'ihe ahụ ha sịkwanụ n'oge na nwere onye oshi gbabatara na onye oshi gbabatara onye na-eri na shedi abịa buru ya were ma makasịa mmadụ ahụ hey ndị Imo unu anụla anya ya ọ nọkwara ọdụ ka okwu anyị kwukwere n'ụtụtụ taa unu anụla anya ya unu ahụzala otu steeti Imo si ghọzịa ebe ndị uwe ojii na ndị agha na-eme ihe sọrọ ha n'ihi na anyị nọkwa na-anụ ihe na-eme n'ọgba ochie mana aghọtachaghị m ọkwa nke a mma anyị ha bịara na-ekwu na elekwa otu esiri bịa kwuru nwa ya nwoke na onye bịara iri nri na shọpụ ya mana o nwere ka unu si nụ dị kepu na o nwere ndị unknown gunmen gbabatara n'ọgba osisi o nwere ka unu si nụ o nwere ike ya wụrụ na achụganụ ndị unknown gunmen ha gbabatara n'ọgba osisi onweghị onye ha achụga onweghị ndị ndị ka Simon nwe ndị gbabata ha chọrọ bịawa onweghị dị ka onwe onye ha chọrọ onwe onye ọbụla ha chọrọ bịawa ọ dị mma anyị na-agwakwa onye isi ndị uwe ojii na steeti Imo anyị na-arịọ ọchịchị steeti Imo aka na-achị steeti Imo Hope Uzodimma gọvanọ Hope Uzodimma asị atụọ mbụ ọgba n'ogwe atụ abụọ ọgba n'ogwe ọ bụ sọsọ ogwe ka apịrị akụ anyị na-arịọ ọchịchị steeti Imo nke sinetọ Hope Uzodimma nọ n'isi biko arịrịọ ka anyị na-arịọ gị n'abalị a gwa ndị uwe ojii gwa ndị agha sepụ aka n'ahụ ndị Imo anyị na-arịọ gị arịrịọ gọvanọ Imo steeti gwa ndị uwe ojii gwa ndị agha sepụ aka n'ahụ ndị Imo maka na okweghị m nghọta otu ndị agha ma ndị polisi ga-esi baa n'ime ahịa ụwa niile juru ndị mmadụ juru n'ime ahịa a na-agba egbe aghara aghara dịka nwanne anyị nwoke siri kwuo kama a ga-agbaliwe egbe elu a na-atụwa mmadụ egbe na-agba lee na onye bịara iri nri asụpụ ya efe were daga ha ji eshi ihe na họteelụ na restọrantị ebe a mega ihe kpụrụ nwatakịrị ya na nne nọ na-ata ahụ kpụrụkwa nwa pụọ ọwụ na akpụrụ ndị a si ndị nwe ha bịawa na steeti ID ma ọ bịawa na Obize ma ọ bịawa na ebe a jọs kpụrụ mmadụ like that pụọ ọ na-eme na steeti Imo ọchịchị steeti Imo agba nkịtị ọ na-eme na steeti Imo gọvanọ Imo steeti agba nkịtị ọ na-eme na steeti Imo ndị kwesịrị ikwu okwu na steeti agba nkịtị ọ dịkwa mma anyị ga-akpọ kọmishọna emechi ugbu a aga m achọ ka m richie kọmishọna for police mara ma ọwụ na steeti ya dị ka akpụ ndị ahụ gawa marakwanụ ndị bịara ije ahụ
n'ihi na achọrọ m o nwere onye Igbo onye polisi so bịa o nwere onye sụga Igbo n'ime ha niile asụga ha Igbo onwe onye sụga Igbo mba ọ naanị nke ahụ mara maka nkwuga ahụ okwu ọ naanị nke ahụ mara maka ntị nke so shut up you talking to me ọ naanị ewe onye kwuru okwu ọ dị m ụmụnne m ndị Imo unu ahụla ya unu ahụla ụmụnne m ndị Imo mana ha na ha achọ onye ụka ga-afụ n'ọnụ ha na ha achọ nnọọ onye ụka ga-afụ n'ọnụ mana otu oshila dị anyị ga-ahụ ishie anyị ga-akpọ kọmishọna for police jụọ ya ebe ya kpụ na ụmụaka agawa ma ọma maka ha ọ bụrụzia na ọ sị na ọmahụ maka ha ịma na anyị ga-ajụ gọvanọ Imo steeti ajụjụ unu anụna akpọpụtara nwa m n'abalị akpọpụtara m nwa m ọ ya bụ di m bụ enyi m bụ nwanne m ha mara nga nwa m nọ ha gbọpụtara m nwa m n'abalị na achọ ha mara aka ji ya na ha gbọpụtara m nwa m n'abalị a ma ọ ga-ama ha bịa bịa buru ozu m o ha mara nga ha debere nwa m ha bịa buru ozu m mama ị gaghị anwụ ịnụna nwa gị ga-afụta ịnụna ọ dị maka anyị malitere kpọmkwem oge ihe omume anyị n'oge ndị Igbo na Osisa 96.1 FM Owerri n'abalị a mechara